Ibokwen. Mon. Zon. The kind of one. Hasn't been open. I'm working my son. I actually video behind you, Makana Balia. I'm na studying my Ukwai Kadioko. I got Webu, I get you more. Then on a G, because Batano, the Molo, in a Okakaraka, and Ruo. Already in Naka, Nabalia, Ikoa, Onyega, Eturai, Ghana, America, Kembeda. Okay, now we the Chief Whip of World Igbo Congress, Chief Mado. Biko ama choka Korea na kakona bia. Oya waka ndi bekee na po MC of this evening's event, Chief Mado. Kai Korea na kabiko. Udo dịrị mma afọ ọ dị ka mụta oke mma afọ fetere ya naanị ndị WIC because ọ anyị ndị na-azụ ndị mụrụ mma ọha na eze ọ ga-adịrị nwoke mma ọ ga-adịrị nwaanyị mma achọrọ ofu ihe ka m ga-abụ unu taa World Igbo Congress oyibo agata m kọleji Abalị mana oyibo a na-ata ya na ntị n'ihi na achọrọ ka anyị na-asụ asụsụ omenala na-abịa World Igbo Congress. So onye iwe webụrụ ụlọ ma m ga-asụ oke oyibo anyị ga-ama omenala anyị ga-agbapụ ihe ọzọ ma n'ihi na oge nyere anyị ga-adị ntakịrị opeka a na-ebu ụzọ kpọlite the president ndị IPC Austin amadu mọdẹmitẹru ya bụkwa ọjọọ ya ewu ni ọ ya ga-ele ndị brand ya a sị na etu mbe ga-ahụ etu na-ewi na mbe na-amarịta ụzọ n'ihi ya bịa Mrs. President Oji ebe ọnụ ụtọ gị nụ ga-atụrụ ya ga-akpọte adị mgbe ndị jiri mee lovely you and lovely you ga-akpọte ya ka ọ lọbụọ gị otu ọ ga-adị mana anyị na-eti ya ama kpolitekwa ofu onye Austin n'ihi na ha ga-egbu mma n'ala ha ga-anamata chairman anyị and mgbe m bịarutere ala kamgbe 2 days emere oke osisi hụrụ na Austin all World Bank all Commissioner for Finance all the International Exchange Director all the currencies in the world are with him and once on nga we judge like he ga but even if you get my flight ya ko get you yawo honorable SH Ohabiro because go put there because get on no to me Obia Shobia Oya ya deje Moto yasua Thank you, DJ. Thank you.
the Council of Elders and the regular one. Okay, Festus, okay. Yeah, believe it. All man can get in a chicken, so one not a premier. Only I like everything after she get them. My president. Okay, only the one. Okay, take it. I'm a political. I think the president too. You know, is the idea. I don't know if I'm going to actually, it's only a member of my community, not work upon this stuff. Because DJ, you may book a happy or a road here, you know, there's no beer. Come on. IPC Austin. Oh, that was wrong. Thank you. James, the leader of all leaders, the chairman of all chairmen, the man of the people, the trust of the people, the man who can make things happen, who has changed the course of events and made it positive. And it is no other than Biko. This is not easy. It does no election. Then I can make a ward chair and make a chairman ward the book. Only one chairman in the whole world. And it's no other than the man you can trust. Professor Anthony Ejiofor Lodosia Kia Ojiofor Ghana Konongua. You get boys or you put us in a big and council of chiefs. You got a big and council of chiefs. Over those your local government. Why are they there? Oh, I've been here.
Oh, that's it. Thank you. Ofu onye ga-akpọkwa chairman anọdịla, president anọdị, vice ya anọdị, oke osisi ndị IPC ọsịneji aga anọ ya. Ama akpọkwanye onye dekọchiri ihe niile. N'ihi ya, ihe na-agba ya onye eze esinye esi. Ili anya n'ezu ọ dị ka mmọnwụ. Honorable Chief Goddy Ndukwe, the Executive Director of World Igbo Congress. Biko, Dr. Aka, na mmechi na egwu na menye gị mere ndị. Thank you. Thank you. Biko, I got Russia, mana na Russia, ama onye member na World Igbo Congress. Onye leti Mike, I was an apprentice, but only got your permission today to be a house master. Yeah, the only local government in the whole universe. Dr. Jeff Ohanaja, the completed organization. Yes. Thank you. Chairman, I get a okay. Emma, actually, my person, and I get met up on my name. Amadem, the world man, the banker of all bankers, the political agatha, the political juggernaut. You are highly welcome. I'm president in the Dallas. When they take over from Ogoshi, he never put a dollar. Oh, you're not happy. I got to drink my own baby. Woman, hey, anything I won't do that. Chris, because it was so much. And she will think I don't grab because would not get no man. Didn't let my bed. It's only the check. Yeah, one year in the eldest man of IPC Austin. If the Grandini Lodge, I got church around, I see them running it. It took me to a year, night, without drinking a room, baby. Aha, would not get no man. Can't get a quendi, no good day getting my body. The House of Elders, someone in the hand, has one in Chicago. Like, I forgot. Okay, drinking my room, baby. Who's happening? Okay, drinking my room, baby. I got seven. Where's seven? Okay, drinking. I told him, okay, my wife, here, I don't want to go home. When you're not good, instead of Africa, when you get the man, yes, my husband is still home. Okay, I don't know, man, Jesus. I don't know something I can't believe in. There are two of the way. Oh, we get the only bridge. That won't match again. That was so many. Yeah, I'm New York.
grant, you get 5,000. Only 5. Across the way, all the people man only share the political hero of not Anambra State, the former Eastern region. Because the leader of the next day, people want to money. Mass. People only know. President, Yeni Lebrenga, Chairman, Yeni Lebrenga, I'm the Mogro, about you. Yede Kungu, Jofoku Halai, go ahead. I go up on Bay. You know what the Congress get idea. Me here, my honorable chairman, because they join the I nobody, and I beg that, but oh, Mrs. Jide, one egg, Abram, Uzam, oh, Uzam, you want to be another. Yeah, and I call him and I you know how we do. All that dream. Okay. Indeed. Ask you, I get a very time. You bet I put my wife and me get because I'm not. N'afọ na nwa nsọ amen. Biko Chineke gụnwa keziri ụwa niile. Gụnwa bụ ekpesịrịla ọgụ, gụnwa bụ ama amasị amasị. Gụnwa bụ echeta obi esi ike. Anyị cheta ebe obi na-esi anyị ike. Igbo anwa akpọ, Igbo anwa amụrụ anyị ka anyị ga-abụgide bụ enwu. Anyị ama ntụnwe ya atụnwe. Nna biko duo anyị, chee anyị ihe ọbụla anyị kpatara na mgbede anyị nwe. Ọ bụrụ na anyị amara wee kpata, biko meziela anyị nke anyị kpatakwa na akpata, biko doo ya nsọ ka o nwere onye ilo ga-emegharị ya. Ihe ndị a ka a na-ayọ site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ọgọbere ya aka anyị ji ọ ga-adịrị gị mma, ọ dịrịla gị mma. Hei, ọ dị ka onye eze abata onye isi ala, chairman, ọkara mmanụ, ọkara mmụọ. Yes, biko enyi m nwoke DJ biko were bụ mụ matara m na-ekwe na fence ya bịa ebe nna ekwuchire ka anyị enye gị ebe iji abata. Biko ụmụ nwaanyị ọ bata na onye dị ihe ya bụ ọkara mmanụ ọkara mmụọ na-ekwe na fence. Igbo kwe. Igbo kwe. Kwe zono. Because I say my family hostel, IPC hostel, and the hostel that is supported by them. So no, because no. Open to where we are to do that. Those we are. Kulu keji wena tuku ga dosa even better. Anyị n'ọjị dịka omenala ndị Igbo si wee dị. Mana a na-abụnye ya eze eji anyị ọmara otu oge esizi wee chebeta gị eze ji ọjị abịala. Mmadụ na-agaghị ịbụ ihe a na-adịkwa tupu asị na akpọtara ụmụaka onye ga-ara ejide ya enwere ihe ọzọ akara m
Igbo ekele m unu. Unu abịala anyị na-enwe unu. That's good. Nwa Chineke, enedere gị. Ọgasis, enedere gị. Dr. Gayo nọ here. Okay. Now, IPC also. Big one. Chairman, the president, I'm going to get for IPC. Because I'm a message. Clan chief, Hichire, Chatula, Hichire, Ogaya, and by Hichire, also Hichire, and the one I work over there, Hichire, former president IPC, we have to recognize Hichire, because in the bank, because all the way I'm following around here. Well, I might like it, yeah. Oh, man, people grew not there. Yeah, love Yanni. So that's what my last time. Oh, man, say hello. Then I'm on night. I got it since I used to go out that night, ready for that. MS was there. I have was for here also because I want your time here. We don't Alright, you put your lead. No. Ndị Igbo bịara ije alụ na ụlọ akwụkwọ n'aka anyị adịghị alụ kala mmadụ kala mmụọ ụkwụ n'aka anyị adịghị alụ kedu fa o nwekwa ndị ọyị mmasị ebe a mana ka anyị gbuo ọjị atọ sọpụrụ o nwere abụ nwata obere n'obodo ebe a abụ nwata ka nyabụ ije ọjị ga-esue ya na aga m arịọ executive director okpuru ọjị okwunye ndị council of elders ndị bụfa abụọ ji ụlọ bamezere ha ọ ga-enwe ya World Igbo Congress, Council of Elders. Going this year, Dr. Anuchie, Mahmoudji, Ndị Austin biko anyị na-ekele olu n'ụwa Igbo Congress bịara n'ụlọ ije unu egosila n'eziokwu n'ụlọ kwadoro maka ụwa Igbo Congress obi dị anyị mmanwụ ndị bịara ije anyị unu na ndị nọkwa n'ụlọ anyị abịa akwụkwọ unu obi dịkwa unu mma ọ dị encouraged. Enweghị ihe ọbụla m ga-asa enwuru ihe adị mgbe echi na ndị ga-edatụ nwanne echi datụrụ. We are happy. Thank you, our chairman.
Ebu chairman. Everywhere council A and A. Because I need a development I like the name, then I know with that guy one the OG to chairman. The council, Ojecho, or I will Ojecho, OG, I will. Well, let's go to a salon, red cage. Nade, red cage. None. Oh, how do you? Oh, how do you? That will red cage. There were them. Can you tell us what Guru and all the old Tanzania now? Chile gave you with the low. Each and later, all we don't drama. When in Abia, I didn't see Chile, the goes and you wherever I have that door. I have that door and with need. And now when I see it about Chile about the Libera, Saturday and Libyan. I now go one under Austin, I go to Aludo. Udo Chile getting a level of you like the weapon and Jesus. Nkanyi neme, she ana pigo maju wana gawele, I know one or in a word your man. Umwana no na ndi wakolele no obi yama. Manje no na no wakolona la yu ala os obi na jema na ko bakolo. Manje ke na ndi wakola na yu na os obi na ma. Chile aleze manje kunele da nyama. Sigi mena mbwa aleza atumato anena nyuma. Ina kwa biziki ngoma no zote na nyanya yawoge andiwa dola yo klikli oko de puruso nyandiro klikli o de je yanjo pamine chine de kani de je ndo ani je pamine mera ni o gari na oge za na kwa o ne sa de gwa ni o bi da ka buro mu ya le na ya o no mo ko ba era mo wo so na ta na Jukumeja kari kume bete kari kuruna na jiso dono wane. O foka. Right. Yamuna mwoko. Our president of England. Or any other athlete president in here. Because here, hi, please. Yamuna mwoko. No teaching. Atlanta, New Mexico. Atlanta, New Mexico, Chicago, DC. Okay, innocent dog. Atlanta, because Dr. Okabanonga, New Mexico, Orelloji, DC. Washington, D.C. Okay, you got it. Or any other affiliate, because yes, please, I'm an affiliate. Chicago, because only catch up again. Because what here there, Chicago. Chris. Okay. Go make it Chicago. President is gradually in Okay. Obrigado, also. You know what he wants to? He got a Massachusetts. But we're watching the goal. Obrigado, and affiliate people. Oh. Because you know, we don't work a representation on the time. You're here, but what can I get a result? What? Chairman, I had a little open remark.
ka anyị nwee ike ịgbapụ ya ọsọ. Igwe ekele m unu. Igwe ekele m unu. Yienụ, ṅụọnụ, ụmụ unu zụọ ọnụ. Unu agụrụ n'ọnọdụ anyị bịa, ije anyị bịa. Anyị agụrụ isi njedebe n'ọsa n'ụzọ esi na ya gbagide ọsọ mgbe n'ọnụ ibu ife ka ọnụ bụ n'ọkụ. Ọ bịa bụrụ ụmụ ya, unu n'anya site n'ife niile emegoro taa. Ejikwa ahụ ọ dịkwa nke a ga-asị na anyị menire n'anya ọ gara ọfụma mgbe ọkwe na eziokwu. Achọrọ m ka m were ohere a onwe ndị ọ dị ka akpọbidobe azụ Atọghị okoro ọkpọkpọ na ebe a ma enye shaụt atọ nwe mgbe m fụrụ ya ka anọ mgbe a gbara aja ya na ọnọdụ anyị na ọ bụrụ na ene anya na program unu ga-afụ ebe edelụ maka my speech ọ nọ na ya anyị anyị egbubere oge unu nwee efe unu enebi anya n'ihe ọ na-egosi bụ iwe sịkwụlụ nke njocha na-akpọ State of the Congress unu jụkwa ndị gasị the State of the Congress is strong. Tịta ude anyị na-ede n'ala Igbo na steeti niile onwe ebe anyị fụrụ ife dị njọ anyị ekwue gwa ugbu a ude anyị na-ede na Naịjirịa niile ude anyị na-edekwa na power centers ije Washington DC, jee New York, jee UK, jee ebe niile, jee Japan, jee Canada, jee South Africa, ebe ọbụla ije na Argentina, Brazil, ude World Igbo Congress na-ede ebe a anya ka na the State of the Congress is strong. And ebe a na-eje ekatela aka maka na ndị be anyị si na akụ na ụkwa a na-ata ma ọ bụrụ na nsị ya ga-ezu ike ka m na-ekwue na ndị executive mụ na fa na ebe a bido na vice chairman wee ruo na ndị ọzọ executive director kedu fa the chief whip which is magic ka a na-anọdụ ebe a ma ndị na-ebe a ma ndị na-anọrọ ebe a ọ akpụ aka ka anyị ga-agba mmiri tee akwa n'ume nke anyị mere eme anyị agbọkọ ụmụ nwaanyị mana ụmụ nwaanyị ga akwa n'ume ụmụ nwaanyị fa igbo onye ya mere nke anyị mere ndị ekwuru okwu si na ebe anyị ka dalụcham anyị chọọ ka ọ daa dim o nwere ka just by public announcement right here we have a new Secretary General and those from this activity because Otakele can follow that increase ọ̀dàrà dúdú kọ́ ọ̀nyàká. Anyị nwekwa a new Assistant Secretary General osi affiliate New Mexico bụ Emma Amusike dúdú kọ́ ọ̀nyàká. Ebe anyị mee ebe na-eji akụnụ mmanụ n'uche anyị dị onwe ebe anyị si eri mkpebi ma ife na anyị aplọg sikọkwa ncha niile osita adịba mma na ọdịba abụọ future ka anyị ekwu maka ya ọdịmma World Igbo Congress ọdịmma anyị Igbo ọdịmma na-aga erilizi nwa anyị bụ Nnamdi Kanu ọdịmma na nwa anyị bụ Obi ga-ejebe ọkụ ndị ọkacha ojebego anyị kpenye na ojebego and anyị ga-adọgide egwu ekene m ụlọ ndị Council of Elders kenekwa ndị anyị ma bụ a new farm anyị nwere because ije ọ na-ejela anyị ka nkụ Dr. Emmanuel Ihim na onye bi n'ebe nụ ekene pụrụ iche ka m na-ebunye ya because o nwee ụmụ iwu na na-alụgasịla anyị na diaspora organization ya o ji ejela anyị ozi ebe ọ bụla asị ya ji ọ na-eje and ọ na-ejesi mma biko ka onye aka pụrụ iche onwe ụmụ n'olu re-engineering anyị dịkwa anyị na-akwado sanda anyị ma na ndị Dallas
they were part of that plan for that new re-engineering, but that will affect the entire World Book Congress worldwide. So can you push in the final report? Now, we'll be a furniture. If we are friends, at Chebe, Oti Fose, near the Gable and the Nair, so now for Neva. So, Dalun, Dagavan, oh, the body came back and now I sing up here to Mark Obama outside. I'm outside. I'm following my mother. I'm I saw with such a caliber of person. He here make it now leave. Honestly, I may resign from this position because pressure from him all the too much and all what happen naked vice here na abatroni yeah we hear to the man I take you man na ba o ihe kire ejofo people can pass can our authority suppose a chairman na vice na public relations officer na executive director na other members of the cabinet na run the annual mamno na ebe ya go ejofo ga dere maru baby ichi na ejofo ga no watch na ko friend ya aka no nye bijo ya ta na sota ai owo te o to koko wi he gbegbe ni onu o ga duro no mba
again.